Okay, achọrọ m ka m gosi unu vidio anụ a ka unu watch ya vidio a. Ịma na otegha aka ndị be anyị bidoro kwube going back to our roots, we are going back to our roots, we are going back to our roots. And ọtụtụ n'ime anyị amara ihe going back to our roots mean. Ọtụtụ n'ime anyị che na going back to our roots pụtara ime oke ite na ịgwọ ajọ ọgwụ na ime ihe ọjọọ. Na ya ka unu watch ya vidio a ka unu fụ ya na-akpọ going back to our roots. Ihe eji malụ ndị Igbo before bụ nka na ụzụ. Some of our people before na-akpọ mma. Some of our people na-akpọ ọgwụ ndị na-akọ ọrụ ugbo ji akọ ọrụ. Anyị nwa na-akpọ ya n'isi onwe anyị. Mana ọ pụtazi ụwa nke ikpeazụ a kịta, ọ bụ na ndị Igbo enwe ozi nke fa eme. So few people ka na-emekwu ya wee luo kịta. Ma the few people ka na-eme ya onwe ozi na-enebelefe anya. Our youth adịghịkwụzi interested. Our youth achọghịkwụzi ụmụ ihe ya. Our youth nọzi n'ime ya kịta bụzi si bute ọchara acha si bute. Na ya ka unu fụ vidio a, ka unu watch ya vidio, watch ya n'isi ka ị na-watch vidio biko na-echi ekwe vidio. Oh ya bụ the real let's go back to our roots a na-ekwu okwu ya. Ọ bụrụkwa oke ite, ọ bụrụkwa ịchaka mmụọ, ọ bụrụkwa ịgwọ ajọ ọgwụ. Ọ ihe a ka eji malụ our forefathers before. Ihe a ka eji malụ our ancestors. Na ana m na-ekwusi eke na onwere ya our ancestors mere anyị. Kụfa our ancestors, onwere ihe ọjọọ fa mere anyị. Fa agbaga egwu fone fa ga-esi agba egwu fa agbaga egwu fone one ụwa si dị oge nke fa. Fa emegi ihe fa mee ọfụma deliver the generation. Fa agbala egwu fa ọfụma deliver. The question anyị kwesịrị na-ajụzụ nwaanyị na anyị nwa na onwe anyị. Kedu ka anyị si wee gba egwu nke anyị ọfụma? Kedu ihe anyị megolo anyị nwa na onwe anyị, gịnị ka anyị megolo achieve? Ụmụ ihe niile our ancestors mechara oge a nka na ụzụ na ndị otu ya. Anyị nwa kwesịrị ịpụtazi asị ndị agbara ọfụrụ, asị ndị new generation. Anyị nwa kwesịrị were aka anyị wee revitalize ya, wee upgrade the whole thing. Mana anyị menwuli ya? Anyị emenwe ozi ya na anyị nọzi na-akụ ogologo akụkọ na social media na-akụ onwe anyị na-agba onwe anyị mgba. Time anyị kwesịrị iji wee na upgrade ihe nna our ancestors dobere. Arapia fancha nne na-emebisi emebi. Watch environment a nọ wee na-eme ihe a na. Ọkwụnụ mana ọ bụ na our generation na ihe fa na-eme na-ekwesịghị turn ihe to company. Ọ bụ na ndị ọcha kwesịghị turn ihe efu na turn the environment nọ dịka nnukwu company dozie the environment ọma mma n'anya, gote new equipment, new facilities a ga-eji wee na everything ka ọ na-adị more easy. Na look at it till date. Otu ọ dị mgbe our ancestors rapụrụ ya. Otu akọ ka dịkwa wee luo today. Onwebeghị ya nwere ike mee upgrade, onwebeghị ya nwere ike mee improve. Ihe nna aka dịkwa n'ọdị. Ihe a gosi na our generation, na this new generation na their brain anyị kpọchiri akpọchi. Onwebeghị ya nwere ike wee think ya, anyị nwebeghị ike wee ike produce something ga-eme upgrade ihe our ancestors dobechara. Mana anyị pụta oge niile anyị kpọrọ our ancestors n'ọnụ. Ọ ya ka na-akpọ the real let's go back to our roots. Ọ ya ma bụ ihe ya. Ọkwefulu let's go back to our roots a na-ekwu okwu ya. Ọ ya ma kwụ na watch ya. Ndị be anyị na-emebu nka na ụzụ bifo anyị na-akpụ mma, anyị na-akpụ ọgụ, anyị na-akpụ chovel, anyị na-akpụ ihe niile a na-akpụ akpụ. Ya bụ ya our ancestors dobechara. Anyị nwa bụ ndị new generation kwesịrị ọ na-apụta kịta ewere aka eme ya upgrade. Mana anyị rapụsịrị na-akọzi ihe na-enwere isi. Anyị rapụsịrị ya na-akpọli our ancestors. Our ancestors agbaga egwufa gbaa ya ọfụma according to their own generation. Anyị nwa na onwe anyị how far ka nke anyị menwu nothing. Daalụkwanụ.